Igbo ọma na-ege m ntị, ekenekwa m n'ụbọchị nke taata. Igbo mụrụ nze mmụọ ọzọ, n'ụbọchị nke taa ya bịakwa n'ọzọ ka bịa kwue. This winch anụnwụ nọ n'afọ n'akụkụ ebe a kpọrọ onwe ya eze nwaanyị, o wegonu ka onye nwere ya ama. Mana the truth be told, I am not against you support Adoration Ministry n'ihe niile ọ na-eme. I am not against ha ikwu ịmago ikwu ile Fada Mbaka, but what I am against is ndị mmadụ ị na-enwe selective justice when it comes to Reverend Father Ejike Mbaka. Sị gị n'onye nwa bụ the n'onye ọ bụ the greatest. Reverend Father Ejike Mbaka never does wrong, which I am not against. You can love who you want to love, do whatever you want to do with that person. But now when it comes to when somebody begins to accuse a fellow soldier in the battlefield over igbu mmadụ, ebe a ka mma bịa sị gị na you cross go the boundary. This lady now support Adoration Ministry. She always say how powerful Mbaka dị. She always do anything. Mana one thing I will tell you for sure, whether na ịbụ onye Adoration, ịbụ onye Zion Ministry, ịbụ onye Living Faith, ịbụ onye Winners, ịbụ onye nka, ebe ọ bụla ị chọrọ belong, light and darkness has nothing in common. For you to take this woman serious will be the day she will come to her knees to the Lord Jesus Christ and accept the fact that Jesus is Lord, denounce darkness and come to the light. That is when you will know that she's she you know go she is of God. Mana no matter ihe ọbụla o kwuru, whether na o kwuru in your favor na o kwuru against you, she is belongs to the other kingdom. She belongs to the other kingdom. Ọ bụla Evangelist Ebuka Obi na na-ekwu okwu niile na this woman na-ekwu na this video, unu ya pụtagosi ee, ọ bụ na this woman nkịta na-ekwu ile Ebuka Obi na this video or on all her videos, unu ya sị gị, "Ebuka Obi, kedu ihe gị na eze nwaanyị ji? Come out and debunk this message. Come out and debunk this eze nwaanyị. Come out, say na nwa ya gbasa gị na eze nwaanyị a. If you are not really paying her, why is she talking in your favor? Why o ji ekwu nke a? Why o ji ekwu nke ọzọ?" Mana afụbero m onye mee video si eze nwaanyị anụ or say ndị Adoration, come and debunk what this woman is saying. Si na onwere onye unu amara this woman, that she is talking on her own. Kedu ihe esi kọcha ihe niile ya akọ, kọcha ihe niile ya akọ, esi na Evangelist Ebuka Obi gburu a reverend sister, that na o gburu ya na oziri ya ka eje butele ya mass box na ore the woman ha na-eche anata ọha ọgụcha ha nche niile. The woman ọha gwa the woman so tight. The following day, the woman yaba arụ, the lady bido yaba arụ, ewuo nwa afọ stroke n'ụlọ ọgwụ, na before nwa n'ụlọ ọgwụ kpọrọ afọ ụlọ ọgwụ nwanụ na n'ọnwụcha before nwa na o mewe confession, si ee yọwa Mbaka for mgbaghara because she was once an Adoration member, si na ihele na-eme ya, that she doesn't know ya. Ebuka Obi gbere ya na-arụ mass box ahụ a na-eji ebute n'ọrịa. Kedu ebe esi bute ya? Kedu onye ebute ya n'aka ya? Ebuka Obi ọ na-edo mass? There are some certain things ọ ya bụ unu na-ekwu like this, na-ajụ unu enwekwado, unu enwekwado fear of God, because you don't have fear of God. That is why na-esi na-ebu darkness. You don't have the fear of God. Ndị Adoration na-ama n'elu ee Ebuka Obi ji gbuo reverend sister, ana publicize the thing. Turn the situation around, turn the table around. Now they will remind you ka Abacha si wee nwụọ, that you are speaking against man of God, ka Abacha si wee nwụọ, onye ajikwa wee mee ka ebe Monica si wee nwụọ, ka ndị niile gbagoro Adoration mgba ji wee nwụọ, ka onye ọbụla ji wee nwụọ miserably. Nke anụnwa, nke anụnwa ọzọ, you begin to remind people, wele ụjọ na remind the people how powerful your man of God is, not how powerful God is. Anyị niile na-abụ Christian na-agụ Bible ka anyị mata that God is almighty, not your man of God, not your man of God. Or see, fear him who can buy both the body and soul in hell. The greatest of every man of God is still a man. Take it or leave it. The greatest of every man of God is still a man. And I'm still saying, ndị Adoration, come and rebuke this woman, or unu agwa Mbaka sị anya kwuo okwu na ọ this woman, that she is acting alone, because ọ bụrụ ihe ọzọ ka a na-ekwu na sị eh she has been paid, ndị Zion akwanye ụgwọ. Have you people also paid this woman too? How can she accuse onye unu si nọ papa unu tere ya mmanụ, onye unu si nọ anointing papa unu ka o si alụ ọlụ? If people are not seeing the similarity. O nwere mgbe m kwuru okwu sị na ihe ọbụla mee adoration na-emetụta Zion, ihe ọbụla metụta Zion na-emetụta adoration. It is a clash of head. Ọkwụ the same person ka unu na-asị no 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 anointing papa anyị mere ya o ji wee na-eme nke a, o ji wee zukọrọ anointing, o ji wee na-eme something similarity. Okay, can't you people also come out and say this woman no, that no matter what, he still has part of our daddy doing something in him? I ask this honest question and I will still say it again. Tomorrow, tomorrow, afọ Evangelist Ebuka Obi na Adoration Ministry ka Mbaka raisiri ya aka si Ebuka Obi, "You are still my son, you are still this, you are still that." Will you also take back your words of calling him fake? Will you take back your words? Those words ahụ kpọrọ ya ọ bụ fake na ọ bụ nke ọzọ na ọ bụ nke ọzọ. If Reverend Father Ejike Mbaka endorse him again for the second time or for the third time, will you still call him fake? This eze nwanyị need to be cautioned. This eze nwanyị needs to be cautioned. The sister enwere afa, mana mgbe o post go this thing two times na Facebook, the first one o post to afia picture with Ebuka Obi. Where is the reverend? Where is the picture of the reverend sister unu si nwụrụ anwụ? Emekwa video, where is the picture? And what is who is she? Who are her family members? Because I have searched, I did not see. Asachigo m afọrọ m. Unu hapụ eze nwanyị, unu ekwuchitela a powerful reverend father in his favor. Ihe na ihe na anya ihe na ọchịchị ya nwere mmekọ. Take it or leave it. Ekwuchakwanụ m nenezianụ this video. This video is a very delicate issue. It's about Reverend Father Mbaka and Ebuka Obi. But the least assured, it is the truth. Remember, I've always stand for the truth in this platform. There is a time they were dragging Oyedepo, that he is firing all the people ya na ya bidoro ụka, that he sacked David Abioye. And I went and investigated David Abioye and came and told us the truth. That David Abioye left on his own. That he held Oyedepo by the agreement and left. Only me out of the whole people. So I come again with the truth about Reverend Father Ejike Mbaka and Ebuka Obi. It's very complicated, very delicate. Reverend Sister Eunice believes that Ebuka Obi by her. Reverend Sister Eunice believed that Ebuka Obi, that she doesn't know what Ebuka Obi did to her. Reverend Sister Eunice saw her death while she was alive, and she opened her mouth wide in confession. But where she couldn't obey, she by okay. Listen, look at what happened. Reverend Sister Eunice Ofo is a devote of Father Mbaka. Those ayeyeyeyeyeyeyo ndị ndị kwe ya kwesie ike. You don't know adoration until you know Reverend Sister Eunice. She's that active. She's in obu adoration Mbaka n'isi. She's that kind of devote. Very radical. As a matter of fact, nwanne ya nwaanyị nọ na-achọ mkpụrụ nke afọ. Nwanne ya, nwanne Eunice, nwanne Reverend Sister Eunice nọ na-achọ mkpụrụ nke afọ. Ọ kpọrọ nwanne ya wee jee meet Fada Mbaka, sị ya biko Fada Mbaka kperu nwanne ya ekpere, kpesịrị nwanne ya ekpere, ahụ dị ya, nwanne ya tụrụ ime, mụọ nwa. But along the line, amala m ka ọ because of the noise, I don't know what happened. Unfortunately, Sister Eunice is not here for me to poke her mouth, because if I caught her a few months ago, I could have poked her mouth very well to understand. Because na njegharị emego ndị be anyị arụ, eni kpararara m emego ndị be anyị arụ ọtụtụ ọta bụ. I remember that church we were attending that year, very popular church. Ndị niile na-eje ebe ahụ na-eme ka ndị ara ha na-akwa uniform. Anyị na ebe ahụ na-ekpe ekpere, agwa anyị na akwa black ahụ dị n'ọta ahụ ka eji kpuo ndị niile nọ na this church. Before we departed, did we make it? No. Do you understand? Njegharị egbugo ndị be anyị, njegharị egbugo ndị be anyị. Along the line, Reverend Sister Eunice left adoration under Father Mbaka. You left such option and fall back to Ebuka Obi. And she became active. Of course, rumors has it that now she badmouthed Father Mbaka. She said all sorts of things, you understand, in order to prove her devotion to the newfound church or newfound Christ. I don't know the difference between the Jesus Christ of adoration and Jesus. You understand? When you walk around as if there are thousands of Jesus Christ. Miracle seekers will always end in the grave. Hello? God is able to answer you wherever you are. You don't need to go from pillar to post. Ebuka Obi that you are jumping to his church, you know that this man is working with imparted anointing. He's working with angel Father Mbaka. Father Mbaka kpọrọ ya si Ebuka Obi atụ n'egwu. Duru mmụọ ya du ya. I gave Ebuka a part of him. Father Mbaka poured his. Go and ask Elijah. Elijah, Elijah yipụrụ uwe ya wee chi ya Elisha. And Elisha manifested. It has been the pattern. Father Mbaka has poured his spirit on this man for this man to become. And he's not the only one. Abịa mee video that na m ga-ekwu top 10 Pentecostal church si na Reverend Father Mbaka pụta. And suddenly na-afụzi ndị Pentecostal church ka ha na-agba kpurukpuru. They think I wanna call their name. No, they are not. Na-afụzi ndị Pentecostal church ha bezie na-agbara Father Mbaka ọzọla. This, this, that, that, that. Ma ụmụ nwoke dị na ya, ma ụmụ nwaanyị dị na ya. I was not gonna mention your name unless you're stupid, unless you start becoming stupid. That is me for you. Reverend Sister Eunice J under Ebuka Obi pledged allegiance and started becoming very active. Very, very active. Oh, somebody born or malo na gịnị ya nọ. And Ebuka Obi called them to come and go and bring mass bus. Mass bus is only for the priest. Ebuka Obi is not a reverend father. He has not become. You understand? Je je ka o je bute mass bus n'Ore. Ha bịa, ha dị ịtọ, ha bịa, unu je unu bịa ka unu je bute mass bus n'Ore. I mean, you don't even need to travel to Ore to go and acquire mass bus. You can buy it from any Catholic outlet. What is so special about this particular mass bus Reverend Sister Eunice was talking about? What is so special about it? Why travel for it? Reverend Sister Eunice is in Obia now, but of course she decided to happy to please Ebuka Obi, and they traveled all the way to Ore. Wee jebute mass bus wee be deliver Ebuka Obi. And the Reverend Sister Eunice, she has been curious all the way ha nọ n'ụzọ ka ha mara ife dị n'ime that mass bus. Mass bus ndị fada na it belongs to Reverend Fathers alone. She has been curious ka ọ mara ife dị n'ime ya. So by the time they arrived, so she imago she made it known that na ọ chọrọ ịmakwa n'ife dị n'ime ya. You understand? According to her, Ebuka Obi shunned her like ipugonu nkunu unto who you be for the fame. Do you understand that kind of thing? Unto na ọ dị ka ya ịmago ihierugo ana unto na ọ dị ka ama azọgolu gị ahụ. For whatever reason, whatever Ebuka Obi replied Sister Eunice, this is what is it implied. You understand? And then Ebuka Obi went ahead to hug them. Obi onye nke mbụ ọma, obi onye nke ịbụọ ọma. According to Sister Eunice, obi pagidezie ya ọma, ọma mbigbu. Nke bụ na Sister Eunice na ayọzisi ebigbo na ma ọma. After obi siri ọma ahụ, Ebuka Obi left her to go and pray. And Sister Reverend Sister Eunice got home and became sick and got paralyzed. Paralyzed! No prior warning, no prior sickness, no medical history, paralyzed. And that is why Reverend Sister Eunice was pointing Ebuka Obi na Ebuka Obi were ife obiri ya n'ọma ahụ. This were her own words in Annunciation Hospital. Ebuli ya land Annunciation Hospital n'Enugu. And then from Annunciation, she cried out, "Zion, I am dying. Zion, help me." Whatever. Maybe I should not have made that kind of statement. You remember Father Mbaka will not abandon you like that. So when Zion did not turn up for her, she switched to adoration. Dewelu ndị ọ gbara ya na ya ihe na adoration. Kọbalụ ha ka o si mee, kọwara ha akụkọ ụwa ha. Si biko si ya ọrịa Father Mbaka ka Father Mbaka kpere ya ekpere. Ndị ọ gbara ya na ya na adoration wee sị si buru ya from that mass, si buru ya from that Annunciation Hospital, bute ya na adoration. Wee sị ya na Father Mbaka bụ onye obi ebere. Na Fada Mbaka ama afọ gị n'ọnọdụ a wee hapụ ikperu gị ekpere ọ imerụ gị ife o kwesịrị imerụ gị. A prodigal son strayed and came back. Father Mbaka is not embarrassed by your stray. He's not embarrassed by your betrayal. He's the burden bearer. Is that I say buru ya bịaba bịaba adoration. Reverend Sister Eunice wee sị na ifere na-eme ya. Ifere na-eme Reverend Sister Eunice. And guess what? After deciding that na ifere na-eme ya, the next day Reverend Sister Eunice died. And she was buried like nothing. She was buried like nothing. Amala m ka Fada Mbaka ama about this. Ọ mana her almighty Reverend Sister Eunice Ofo is have passed to the beyond. Reverend Sister Eunice have passed to the beyond. Just like this. Yes, in the time of Eunice, she was speaking greatly against Ebuka Obi, confessing seriously, normally for Obi normal. I don't believe that the hog killed her. I believe that wandering killed her. Ebe ị nọ nọlisie ike. Hey, if you wanna go, you want to go to my descendants, to my offspring. Ebe ọbụla ị nọ nọlụsie ike. And be careful who you badmouth. Listen, I left Winners and I left Dominion City. Have you seen me speaking against these churches? Jiri uche gị, jiri uche gị, because ka ihe na-eme gị ka ị mara uwe ebe ife na-eme gị si. This is the short story of Reverend Sister Eunice. That na even 50 kobo. Eunice is even at the point of death. Na even 50 kobo from Ebuka Obi. Nke ahụ ọ na-etila ihe ihe ihe. She did not receive. And then from adoration ministry nke gbakọtara azụ. Oya, come and apologize and obtain your inheritance. No way. And that is how she died. And they buried in the most inhuman way. Oh, she was buried, not buried in an honorable way. Afa m bụ Chuwe Fechim Zoro.